ụbọchị dum obi umeala ka m ji na-arịọ nna anyị ma ọnọdụ nke dị elu. Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu. Nara mmiri ma ụfọdụ na-atụ egwu oriri anya bebe dị elu. Chukwu gbalite m ka nguzo ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu. Achọrọ m ịdị nsọ n'ụwa, guzosi ike n'ime ọnwụnwa, okwukwe nke m na-ezipụta abụ dị nsọ n'ebe dị elu. Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu. Good morning viewers all over the world. Egwu nụrụ kịta bụ egwu anyị ji agbasa ozi ọdịnala Igbo. Ọ bụrụ na ị like ya bụ egwu, dịkwa na audio mark the iTunes so nya bụ egwu ma download ya. Enwego m ọnọdụ dị elu. For some of you that are seeing me here for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na Oraifite ma ọ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ why as a married man, as a married person, why you should avoid living an adulterous life. Okay, let me put it this way. As a married person, why you should avoid adultery life style. But before we dive into today's lecture, remember, we are coming to an end of the month of March. And remember, tomorrow is 28. The upcoming, it will be a monthly event from this month. Every month, I can enwe retreat, seminar, counseling, saraka, ihendos or the prayers to all our friends and well-wishers all over the world, members of Friends of the Temple, children of the temple, and members of the Restoration Evangelical Mission. Anyị ji wee na-achịkọta
end of the month wee kwado maka ịbanye n'ọnwa ọhụrụ ọbụla. So nke this month ga-ebido echi 10 o'clock in the temple na Oraifite. Ọ bụrụ na ị dị interested ị bịa ka anyị na gị tụkọ alụ ọnụ, nwekọ nkụzi ọnụ, gbarịta onwe anyị ume, chụkwazi aja, mee saraka, then kpekwazi ekpere tụọ ụfọdụ dị ya. Ozi a bụ ozi ụmụ mmụọ na-eje ozi na temple nyere anyị ga na-eji wee na-achịkọta ọnwa ọbụla wee na-abanye n'ọnwa ụfụ. I can tell you na a ga-enwe ọtụtụ ndị a ga-esi na n'usoro 4 days of last 4 days of the month wee nye ọnọdụ ọfụrụ. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, remember every day program start by 10 a.m. no African time. So ọ bụrụ na ị dị interested indicate ihe ejikọ WhatsApp nọmba m wee nwee ike indicate ya. Before we dive into today's lecture, echefuna na anyị nọ na month of March. Our monthly ritual is still ongoing. Ụbọchị a ga-achịkọta ya on the 31st ka anyị ga-achịkọtakwa gbasara the monthly rituals. Ejego dị na temple n'ụtụtụ achụ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. Echi ide esonyere anyị na aja a na-achụ kwa ọnwa ọbụla. He ga-eme we forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. He made token donation to the account number. Then isonyere anyị. Yes. Ụbọchị ikpeazụ ya bụ ọnwa anyị ga-egoro ihe ọnụ na-eri oli ga-eme sara akara mmiri. Ihe na-akpọ ọkalete chụọ aja ihe mmiri gbakọta na chapel chụọ aja to entities of powers jere ebe nchụaja gbuo ebu mesara ka nwanne chụwakwa aja maka aja karịrị ọgwụ. Anyị malitere ịchụ aja anyị dị n'igwe a ihe karịgoro 3 years now. Believe in me, we have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we are here. But I can tell you, Ike dị na aja a na-achụ n'igwe maka igwe ike. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi a ị anụta, ma ọ bụ na ị chọrọ isonye na na aja a na-achụ n'igwe, ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa mmiri emi, chat me on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Ọ bụrụ na ị na-esonyere anyị from Eziokwu TV na ya na screen gị ga-afụ numbers ndị mbụ, ma ọ bụ 0813 8243 871. Now let's proceed. Remember our topic today. As a married person, why you should avoid adultery. That is today's topic. But before we dive into today's lecture, pay attention. Share our message. Invite your friends. Handle from the horse's mouth. And the wagi ihe kpatara ị ga-eji wee avoid ụfọdụ ihe because no mmadụ na-eme onwe. I will tell you without missing words that man is the architect of his problems. Ọ nkụ onye kpara n'ọkọchị ka ọ na ya n'udu mmiri. And ịma ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. So pay attention. Gịnị ka anyị na-ekwu maka ya? Na Igbo spirituality does not support promiscuous lifestyle. Whether ma ịbụ onye ụka ma ịbụ onye ọdịnala, ihe abụgoro iwu ọdịnala be ndị, ihe a na-akpọ ọdịbendị, ihe dị na be ndị. Enwere ihe ndị Igbo kpọrọ taboo, alụ, abomination. It still standing whether ma ikwenyere ma ọ bụ na ikwenyere ma ọ bụ na iji ụka na-aghọrị onwe gị. Ezigbo onye ọdịnala mana abomination wa abomination. Ihe a bụ abomination. Etu amụnwa wo ogbo efi Eze-Ana Ugochi tubelu Oraifite. O nwere ihe ga-emekata n'ụwa nwunye mmadụ. Nwunye mmadụ na-asọ m oyi na. O nwere ihe ga-emekata n'ụwa. Ọsọ ya bụ na ị ga-enye m biko ụwa. As long as you are nwunye mmadụ, count me off. Ihe nji asụ ya bụ na ndị Igbo na-asụ ya nsọ. Ị ghọtara ya? I believe no eche ịza akpa, nyaza akpa, onye eche ịza akụrụ, nyaza akụrụ. Yes, mụnwa I'm a polygamist. Yes. Mana ihe m nwere ujuru m afọ. Therefore, adịrọ m interested n'ihe onye ọzọ nwere. Ntị ọ dịkwa. So what I'm telling you is this. Ị bụrụ onye ọdịnala,
whether ma iwu onye ọdịnala ma iwu onye ụka ịkpọrọ onwe onye ụka. Ụfọdụ ndị mmadụ na-eji hide under the umbrella of the church. Dewezi ahụ na ọgbanarụgo abomination asị as long as na ị na-asụ ụkwụ na ana bụrụ onye Igbo o ji gị. Stop deceiving yourself. Ihe ọbụla bụ alụ na ala Igbo bụ alụ, whether ma ị hide under chọọchị ọbụla or under okpukpere ọbụla. Ihe bụ alụ na ala Igbo makọrọ ihe ndị Igbo kwuru uche ya tigi ọfọ so na-etu a ka ọ ga-adị na ihe abụọ alụ. And ihe ọbụla anyị kpọrọ alụ bụ alụ na be anyị. So what am I saying? Ọ bụrụ na ịbụ nwoke, avoid ya nwunye mmadụ, ọ na-eme, ọ na-ana mmadụ n'iyi. I can tell you as a spiritual person, afụgo m ọtụtụ ndị mmadụ o jidere ndụ ha kpodo isi n'ala. Etu a nnọ kịta mmanya wee gbugide gị iwe dị na nwunye m, inwego problem. Inwego problem for life unless you apologize to me. If not, ọ bụrụ ihe a na-ejeta na confession ntị ọdịda. Ọ bụrụ ihe a na-ejeta na confession. As long as mụnwa adịghị ejekwu nwunye mmadụ. Yes, you cross on my wife, you have a problem. And I'm not cross your wife because I know the rules. Yes. Matthew 7:7 said, I'm poor on your crook. As long as an idiot me a mother, on your own, I'm the only problem. Can't go to natural laws, you don't win. So if you don't work, now work will go her. Near one of schools over the money do mad again, you get in higher. Obro no sigi na ye batado ke oji choki di na ya bụ na no motara nwa ma ọ bụ na nke nwamel ma na nke nwamel then ọ bụrụ ihe nwa ya eme maka na ọ bụrụ onye anwụ onwe adị bụ nwere atụrụ ọsọ ngorongo bụrụ onye gịnị onye atọ. Ọ bụrụ na onwelu ka ọ ga-esi dị na-achọsiri ka ikuchie ya ka di ya na-anụ ya mere ego n'isi ya bụrụ mee statue aya ya akpa ọ ga-ejekpọ di ya. Enwere ka esi eme omenala di ya. Nwoke ahụ ewee nyezie gị ọtọriti na dee ka o si dịrị ya gị do ndoriko gị nyere ya aka n'ọrụ a ga-enwerịrị reason. Then mgbe nwoke a bịazi yọọ gị na ụdị dị etu a ka ị nyere ya aka, ọ bụrụgo joyful activity because no onwe nu na-eme gịnị na-eke. Nne ji nke a dị iche. Mana ọ bụrụ na ọka ije na-eme ihe ụmụ ihe ọlakịrịpụtụ otu nwunye mmadụ, ibu alụ ntị ọ dịkwa. O nwere any justification as long as this nwaanyị anyị na-eje eme ihe ọlakịrịpụta wuti di ya ọmakwa di ya o nyere permission ka ọkụ unu mee nwoke mmadụ ihe akaja. Enweghị eneghị anya na nwaanyị na-akpata ihe a na-eri, nwaanyị wee na-asị ya nwoke ndị dị ndụ dịga hapụ nwoke na-eweta ihe eji azụ ụmụazị. Nwoke a daa na biya na-eri arịrị na-eri n'ude. Nwoke dịkwa ndụ tuo ihe a na-eme mana ọ na nwere ego. N'ụdị dị etu a ịdara ya dawa ya anya ihe ị na-eme ebe alụ ihe ebute kọs. Hello. So ọ bụrụ nwoke ọbụla na-anụ olu m gbaalụ ihe ọbụla bụ nwunye mmadụ ọsọ. Gbakwazide onye ọbụla nwaanyị ọbụla nyere di ya na-enwe obere misunderstanding ijiri opportunity asị ka ịbata. I can tell you na that bata ahụ ịbata nwere ike ịdị responsible na ha ma edozi uzi. Therefore, it is great as charge. Let it not be that no one engineer why they separated. N'ọrụ onwe gị. Ọ bụrụ na ọ dị anụzi di for any reason, ya follow normal process of severe the marriage or either returning the bride price. And there are so many ways they just fear marriage. Enu na amalụ na mmadụ na-abụọ na enwe ozi
the ihe jikọrọ ha mana mmadụ mana mmụọ. Na ọ bụrụ na nwoke nwa echi na nwaanyị is not going, nwaanyị ngwere esi na nwoke is not coming, ị ma na esivia gị intoto. Ihe a bụ advice m na-enye nwoke ọbụla kpọrọ onwe ya nwoke. Esikwana na agwara gị, maka na mgbe ọ bụrụ na esi na ịtụfuo dis advice m, mgbe o rejielu inwewe showdown, ịfụ na ihe a bụrụ ihe a na-ekpeta na ekpere, na ị ga-abịarịrị n'aja na akpụọ gị alụ, na ị ga-abịarịrị face the consequence. Mgbe ahụ ị chọba si Eze-Ana nyere m aka, Eze-Ana na-enyere gị aka n'ebe ị nụsara ihe a kpọchie obi. Ọ bụkwa nne bụ nwaanyị ịnọ na di, ị mụrụ na mgbe ahụ nwoke abịa mee ego gị na eburugo nke ihe intoto, ị nwere idea ihe abụọ bụ onye kpụ ya. Ego nwoke ama adịghị n'isi, ị na-akwụgharị ozugbo ahụ ego ahụ e mere n'isi gị wee ego eji go ido gị na mmụọ, wee nye gị title MRS. Ị na-emie it is very dangerous because that your act were poisonous act to the man. Ọ ya egbu the man, ọ ya eme nwoke ahụ aka nkụchasị, o nwere ike ịtụ nwoke ahụ ọrịa. Ihe o megoro ụmụ nwoke erika. Etu a mbụ nwoke now, the only thing I will not condone bụ ịgba n'ilo. Any trace of ịgba n'ilo, you are gone. You know why? It's very dangerous because nwaanyị ọbụla na-agba n'ilo nwere ike igbu mmadụ. Ọ bụrụ na ya nwa na onwe ya egburo, onye ya na ya na-eko knife nwere ike ịkpa gbuo gị ka o wee nwee full access. So ọ dị very dangerous. Nwaanyị ọbụla na-eme chichi na-abụ ọkọsọ mgbe ị mewere ụmụ ihe ọlakịrị pụta ọbụla. O nwere ụdị nkata ruru unyi ị kwesịrị ka ị na-akpa asị mara dị ume, maka na good morning tota how are you. Ị na-eme ihe dị etu a, o nwere ike ilidi to eme gịnị, nwoke anwa ọ bụ gịnị ya na-akpa maka ihe ọlakịrị pụta a nwere ike decide ka egbuo onwe di gị ka o wee nwee ike nwee full access. So ịgba n'ilo bidoro na o nwere ụdị nkata ruru unyi ị ga na-akpa with opposite sex ịgbawago n'ilo. Ntị ọ dịkwa. Jizọs nwere ebe ọ na-ekwu ya n'akwụkwọ Matiu wee sị, ma gwara ụnụ akwa n'iko, mana ya gwara ụnụ n'eziokwu na ọ bụrụ na ị na-anya to opposite sex gị lustfully, ọ sị na ịkwara iko ole, no there in the Bible. So what am I saying? Eburu nwaanyị nọ na di, ewepụ aka n'ihe ọbụla bụ ịgba n'ilo na ihe iberi elu. Kọtụọ any relationship ọbụla jikọrọ gị na ya ex. Ọ dị very dangerous. O dunago ọtụtụ ndị mmadụ. Imeni ya cha. Maka ọ bụrụ na ị gere this advice m, gị nwa ya ebe akwa, gị nwa ya ana. So nwaanyị nọ na di, ọ bụrụ na ife ruo na di ya nwa ekwerozighị omume, it's better for you to back out for your own good and for your honor. Mana si na-aza nwunye mmadụ nwaanyị na-agba n'ilo, ihe ị na-enye nwoke abụ isi. Mmadụ dịka m will not even tolerate it. Ị na open like ịghọtara ya? Nke a bụ ofu. And nke ọzọ note na ya bụrụ na ị nọ na di, nwoke ọbụla mana ị nọ na di were na-agbado gị dị very dangerous. Zeere onye dị etu a, ọ ga-ana gị n'iyi, ọ ga-achịpụta gị ọkpa mbala. Maka ọ marụ na ị nọ na di na-agbado gị, ị na-ekwu, ọ na-asị gị isi a n'iwu nwunye mmadụ, ọsọ na ya bụkwazi di mmadụ na ya bụrụ di mmụọ. Zeere onye dị etu a, maka na ọ ga-alapụtawo, ọ ga-achịpụta ụkwụ mbara. Nke bụ eziokwu na ọ gị na-emechagoro ihe ọlakịrị pụtụ a, ọ ya fụta gị na ị bụrụ mmadụ. Ebe ị nọ na di, mmadụ nwee wholeheartedly 100%, i wee nyi obi, nwoke abịa ma ego n'isi gị wee na-eshi iti on ebe ya nwoke nọ, were ihe a nwoke ji wee pride wee na-eme ụmụ ihe ọlakịrị pụtụ na outside. Nwoke a gị na-emekọta na ama enweghị edete, ihe ọ na-achọ ka ọ lapụta gị, ọ ya emecha hapụ gị. Maka ụmụ nwoke chọọ influence, o nwere ike influence with ihe ọbụla dị available.
mana o ruo mgbe nwoke chọrọ echegbu ụkwụ n'ụwa nwaanyị, ọ chọbazie nwaanyị bụ nwaanyị afụrụ asụ, onye ga-abịa eburu mmadụ atụ so o mechaa ụmụ ihe ọrakịrị pụta ọ ga-ahapụ gị when the chips are down. So nụrụ onu ma were emere ihe nke bụ eziokwu nna agwa gị. So nwoke ọbụla mmanụ ịdị married na-agbado gị gbara ya ọsọ, ọ dị very dangerous. Nke ọzọkwa dịkwa very dangerous ọ bụrụ na onye a bụ enyi di gị, ma ọ bụ onye di gị na-afụta asị onye nke ya, ma ọ bụ onye di gị na-afụta dịka ezi enyi ya, ma ọ bụ onye nye ya dị na mma, ọ ma dị gị ma si n'azụ na-abịakwute gị, onye a dị very dangerous. Gbara onye ahụ ọsọ na ọ chọgburu onwe ya. Ihe ndị a bụ ndị ị ga-ezela. N'ọdịnala Igbo na ọ bụ alụ mgbe ọbụla ị na-eshi ya honey pot with nwoke abụrụ di gị, ihe ị na-enye nwoke a gị na-ebiri na poison, ihe ebutere ya ọrịa karịa. Nke ịbụ ihe ebutere negative vibrations, maka na onye ọzọ ahụ ị na-ejekwu o nwere radiation. Sex is spiritual, mara. So e nwere radiation gị na onye anwa na-exchange, and that radiation a gị na onye anwa nọ n'ilo na-exchange might be contrary to radiation of your husband. Then if na-enwe crisis, ị nwere ike na-ajụ ihe kpatara di gị ji wee daa n'ute ọrịa, ma ọ bụ nwa ji wee daa n'ute ọrịa. Ọ dịkwa vice versa. O nwere nwaanyị ya bụ ịgba n'ilo inwe ọya ya agwagwu, ije ụlọ ọgwụ dọkịta akọrọgbada, ije ụlọ ọgwụ ọzọ ndị akọrọgbago ndị akọrọgbada, no solution. Ihe ị na-enweresi bụ ihe ahụ, ihe a na-akpọ ịkarị mmụọ. Ọ nwere ike ọ bụrụ na ọ tụrụ ọgwụ nwa nwaanyị ọrịa, ọtụ di gị ọrịa. So ihe m na-ekwu bụ onye chi ịza akpa ya zaa akpa, onye chi ịza koro ya zaa koro, na ọ bụrụ mmadụ ịza akpa koro, ọ jọgburu onwe, ọ jọgburu udere ma sigbuo nkakwụ n'isi. Ọ bụrụ na ị chọrọ n'ịbụ married, ị chọrọ ịba into marriage, e nwere do's and don'ts. Ị bụrụ nwoke, zere nwunye mmadụ, ọ nago ọtụtụ ndị mmadụ n'iyi. Achọrọ m ikwu otu Baịbụl, ịfụ ọtụtụ ndị mmadụ, ndị Timbers and Calibers, ọ na-arụ ndụ ha n'iyi. Ịghọtara ya? Then etu ha ka o si na ọtụtụ ndị mmadụ n'iyi, ọ na-ebute onye nọ n'elu butuo ya n'ala, kụọ ya n'ala. Ị bụrụkwanụ nwaanyị, ọ bụrụ na ị ma na ị chọrọ ịnọ nda a man, mara na eburugo ọrụ ugo mmụọ agọrụ di gị, na-eburugo okwu mmụọ, na-eburugo ala ụta. Ọ bụrụ na ị ma na ị chọrọ ịdị like that, ikwela ka onye ọbụla kwụọ ụgwọ isi gị. Yes, yours bụrụ a freelancer na ọrụ onwe gị, mana as long as bụsị ahụ ị bịara akpanyeghị mmanya sị gị ga-egosi ikwuru ibe gị onye bụ di gị, iburu mmanya bịa seburu ana n'ihu di gị wee bụ ihe mmanya. Ihe ọ pụtara bụ na ị na-agwa ezumezu gị na mmụọ niile gị na-asụ na front today going forward, na ị ga-adị total submissive under this man. Ọ na-aghọtara ihe dị meaning. Ihe o mean na ihe niile iji di bụ ihe niile bụ asị nwaanyị, na today ị na-asọmite under that man. Ihe a bụ ihe a ṅụrụ aṅụ na iyi akwara akwa. Emesizie unu enwe that covenant. Ihe ọ ṅụcha ị ṅụrụ mmanya wee nye ya ọṅụṅụ, ọ iyi ka aṅụ. So mgbe ọ nwere ideviate from that iyi ya nwa, inwego nsogbu nke ọdịda. So ị bụrụ nwoke, ọ bụrụ na ị chọrọ ọdịda, one of the things ị ga-eme na ọ bụrụ na ị chọrọ ọdịda bụ avoid nwunye mmadụ. Ọ na-ejide mmadụ na mmadụ n'iyi. Ọ bụrụ ihe a na-ekpeta n'ekpere, maka na ị ga-efe esiriri aja. Ịghọtara ya? Ị nwere ike imechaa chefuo, mana aka nte yu na aja anaghị amagide gị ikpe. Ọ ga-emego ọtụtụ ndị mmadụ ihe, ọ ga-emesi ihe mkpata gị, ọ ga-emesi ego gị, ọ ga-emesi ihe ọbụla. Ọ nwere ike ịtụwa ọrịa, ị nwekwara ike ịnwụ n'ime ya if care not taken. Etu a ka ọ dịkwa nwaanyị. Imegha n'ihe eme ọtụtụ ihe na-eme n'ezinụlọ kịta bụ as a result of that. But I can tell you na the way ọtụtụ ndị mmadụ ji eneghara ihe gbasara alụ anya, ka m na-agwa gị, o so n'ihe na-edestroy so many things, na-eweta ihe ịkpọdo isi n'ala.
dịka nsi wee kwu onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro, mana ọ bụrụ mmadụ ịza akpa koro. Enwere ike ka a na-enye gị respect na-ewe married woman na-ede married unto say n'ibugo nwaanyị agọrọ mụti, mana you are not here or there. Ị na ebe a nọrọ ebe ọzọ, kedu etu ị na-eme wa abominable act gị na commit, and all the very dangerous maka ndụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ihe gbasara ihe o ji dị mma na ọ bụrụ na ede married, ị avoid ihe ọbụla ga-ebute aka ule ma ọ bụ ihe ọbụla ga-ebute adulterous lifestyle to you. You forget ya maka ọ ga-destroy you. Inwe ajụjụ na nkụzi a ma ọ na-achọ ka agbara gị afa mmiri chat ya m na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 or 0813 8243 871. May the blessing of Chukwu be with you all. May you be favored. May you be protected. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ike na-esi n'aka ya bịa. Ka chi dị mmadụ nọ, ka emesịa.